know where it is coming from. Hello, Chief. Good evening, sir. Yes, Chief. Onye Iwe na-ekwu, sir. Yes, so how my people? Chief, you why kewe eziokwu iwe dịkwa everybody o. Ịma ọka agbara last gbara ahịa anyị niile ịghọtara. Ọwụ naanị maka ndị mmadụ ogburu ndị lụzuru ụmụ ha. Oke onye mberede. Na Chief ihe mberede ka ya emekwe n'ezinụlọ gị. Ọkwanụ gị wụ onye isi ọkụ. Chief ọkụ gbawa. Akwadona time ihe a mekwara n'ahịa gesi na ete ego n'ebe gọọmenti na-enye gị ihe unu chọrọ na ete ego anya ọhụrụ ndị ọzọ ahịa na ete ego na ihe niile ga-adị mma anyị atọ nne ego how many millions ka anyị tụtara ihe aha buru ibu ige gị abịa m ngwa ugbo asị mmiri sef anọghọ nga ị nwere pure water company ha Chief elekwana ti ga-esi were ọkụ were ego gọọmenti ga-eji ụzọ mmiri ọkụ na-agba n'ụlọ ndị mmadụ gị buru aga emepe pure water ọ naanị mmiri ka anyị ga-aṅụ n'ụwa onye ọkụ wa gbaga n'ụlọ ya pure water ga na-emenye ya ị bagara m mba na m chọ na m ga-afụ opi anọkọ m na ka ịfụ opi o ndị mmadụ agwa gị ọnyanwụ nkwa agara gị ije o ọ na-erute n'ebe m na-agara gị ọjọs mgbaghala anyị ihe mere ọkụ atara n'ụlọ gị ka ịkwana ihe ọkụ na-eme maka na enweghị otu even abatara m na kọmpandụ unu bifo m abata n'ọfịs nga moto mụrụ nga aha ụgbọala mụrụ nga aha ahụhụ ka e nyere gị ego ya ebe si gọọmenti enye gị ka ahụ ke mgbakwe ha wetara n'ọchịchị gị buru moto ochie moto ahụ ọ nweghị taya ịghọtara enwekwana ihe na ya infat onye ha si instead ha ga-aba na moto ahụ instead ka a chọọ ha n'ọrụ gị buru ego ga-eji zụọ moto gaa zụra nwunye gị 4-wheel drive zụrụkwa 4-wheel drive buru ya na-akwari ndị enyi gị nwaanyị niile so dede ngị ha ịkwadogede ịnwụ ị mara na ị nwere ike ịga ọkụ mmụọ ebe ka ahụ enwe mmiri ga-emenyela ọkụ ka ahụ na gịnị na mụ na a ga-eburu m ịhụkwa nga ndị fire service na-eji egbe ka m hụ onye ga-abịa gị onye metụ m aka nga na mewụrụ ọkụ merụọ ya ahụ ihe ka akarịala mgbe o were akpọ ele nọmba unu na fon ịghọtara unu ebu kọl unu asị ya na ọwụrọ nọmba okwu na-esi mmụọ metụrụ n'obi nnọọ nwa ahụ tiri nga ahụ ọ gwara m sef na chere ka m ghọta dị ihe ikwuga ihe a n'ọwụ mba dee biko nna dee biko ihe akarịala anyị ga ngwa chere don't worry ka m kọtọ fon na ka m ga-eti gị ọkụ ka m ị ga-ahụ just watch wazi ị ga-anụ na fire service atarala ọkụ ka m ga-eti gị ọkụ somewhere na ka everywhere nwụrụzi ọkụ ịghọta ka anyị mazi na enwezikwa fire service na steeti a badiwe nwe uru na ụbara ịghọtara just hapụwa mụ na gị ekwuchala ka m tizi ọkụ nga ama alawazie unu menye ọkụ ka m ga-eti gị n'ọfịs unu ma na unu ebidola ọrụ bye bye. Yeah. Now one call.